Yeah, viewers all over the world. For some of you that are seeing me for the first time, I'm an ancient high priest. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu na temple. Anyị na-agba afa miri emi n'okwazi ọrụ mmụọ dị iche iche. Abụgazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission, bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or an evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke isiokwu anyị ji wee bịa bụ avoid jumping from one spiritualist to another. Be it pastor, be it dibia, be it a priest. You know why? Ihe nji akọwala gị ihe a bụ na why it's very expensive moving from one spiritualist to another. My brother, you get tired at some point, and it's not cost effective. You will spend more. And for the reason, the ancient religions advise their members, like Catholics, to avoid jumping from one spiritualist to another. You know why? At a point, you will get confused. You see it on social media. You are jumping from one person to another. My brother, as a beginner, you will get confused and you will remain stagnant. And when a point you will lose a man na it go grounded, you can withstand some of the trash and garbages on the social media. But as a beginner, avoid it. Makana ukukwe kamera aka. Get what you must do. Once you come back to your root, you need to be awakened. You need to reawaken the inner spirit so that you develop the spirit of discernment. With that, you will be able to filter the chaff come from the chaff, so that you'll be able to know the true cold one and the fake ones. But as a beginner, jumping from one spiritualist to another, you get more confused. Yes. But before we dive into today's lecture, we are still in the month of October. Our monthly ritual is still ongoing. You can join us anywhere you are all over the world. We started this group ritual over 3 years now. We have massive testimonies, believe in me. This to go in the temple, go for all over the world. The friends of the temple, the children of the temple, the members of Ordinary Restoration Evangelical Mission and consecrated group. On the last day of the month, I get in a military Saraka na Hamadu. Biara temple, to entities of powers. Then eventually, Webu, the Saraka, Kenda Kuru, na Hamadu. To a yes, me, no one I don't. So I wanted to issue a lie, my own one, and then he gave me forward way 3 prayer requests. I get them an altar and I try and I go for the open. Then make token donation to the account number. A chat is them now WhatsApp and one other details we need for you in order to book you. One net to Makwaja, Makanaja Kalirogu. Yes. On one to Jim and Ankuzia, Monacho Kabaraga family. He guys send them a message. WhatsApp number 9 on screen. 0805 78 37 672. I repeat 0805 78 37 672. Now let's dive into today's lecture. Omadi long, just pay attention. Here will invite your friends and well wishers can from the horse's mouth by tapping the invite and share button. Now let's dive into today's lecture. Gịnị ka na-ekwu maka ya? Ọ bụrụ na ichigata n'ọdịnala Igbo, ihe is a simple prayer you must do is to face the east. Echefuna na ị ga na-eche ihu na east maka na ebe ikere ị na-esi abịa n'ọwụwa anyanwụ, because Chukwu Okike dey use the power of the sun to energize the entire universe. Yes. So the power of the sun represents the power of Chukwu Okike pụrụ ime ihe niile.
So first the east, locate ebe ọbụla ị nọ, first the east. Ọ nwere ike ọ bụrụ na ị mara n'ọdị ike anyanwụ ka ihe niile si eme. Igbo spirituality, every dibia, ezigbo dibia zuru ezu na-enwe ihe a na-akpọ anyanwụ na Eze-Enu ebe anchor the power of the light. Yes. Then nke bụ abụ, ọ bụrụ na ije to world various temples, ị ga-afụ na temple na-eche ihu na east. Okpukpere ndị ọzọ dị iche iche including ndị na-eti isi n'ala, ọ bụrụ ka mmadụ gwa gị ka ị malụ na ha na-eche ihu na east. So na-eche ihu na east ebe ọ bụla ị nọ. Ọ bụrụ na ị mara ebe bụ east from your location, chat me on WhatsApp, ma akọwala gị. Now chee ihu na east, kpọkọọ Chukwu okike pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Kpọkọọ chi onye ụwa gị ya gaida na njem. Kpọkọọ all your spiritual forces, entities of powers, mmụọ niile gị na ha nwere link. Kpọkọọ chi mmụọ na-eri oke n'ụbọchị ahụ, taata bụ ụbọchị Orie. Kpọkọọ chi Orie na mmụọ niile na-eri oke n'ụbọchị Orie, gwa ha na gị nwa abịago, na ịbịara ka gị na ha nọrịa. Ha mee gị n'ichighatago na agbụrụ gị, n'ichighatago to back to your root. N'ihe anyị na-ayọ ha abụghị ekwena ka ijehie ụzọ. Nwachukwu kpewe ekpere, Nwachukwu kwubiwe okwu, wee etu ị chọrọ ka ọ dịrị gị. Yọọ ha gbaghara gị ebe ọ bụla isi mejọọ. Wayozie ha, nyezie gị amara, ha duzie gị ụzọ ka ị ghara ịdanye n'aka ndị ọchọ ngoroko, ndị du ntụfudu nchọ, ndị eribe ma afọ ejuna. Yọba Nwachukwu kwubiwe okwu n'isi gị, gwa ha etu ị chọrọ ka ụwa gị dịrị gị, na etu ị chọrọ ka echi gị ga-adị ka ọ ga-adị bido taa. Nwachukwu kwubiwe okwu, ikwubicha okwu, yọọ ha, prezie ha, yọọ ha mgbaghara mmehie, gwazie ha ihe ị chọrọ ka o mee n'ime ndụ gị. Gwa ha na ichighatago, ha nabata gị dịka nwatakịrị nara akụ nna ya n'iyi, the prodigal son, they should welcome you back. Tell them that na ichighatago ka imezie ihe mebiri emebi ka ọ dị ọfụrụ. Gwa ha ma ha duziere ụzọ, ha nye gị a good mentor, onye ga-emezi gị onu, maka na ọ bụrụ sọ onye nwụrụ anwụ ka a na-emezi onu, na na-emezikwa onye dị ndụ onu. Onye ga-agbaziri gị, onye ya forces na his forces machịrị, onye ga-ewepụta obi wee kụziere gị ihe, wee tụọlụ ntara wee kwudoro gị. Yes, whether ma igbu onye ọrụ ma ọ bụ na iburu onye ọrụ, you must have a spiritual mentor for advice and guidance. Very important. Ndị Igbo na-atụ ilu si na onye ajụjụ anara efu ụzọ, meaning ọ bụrụ na ịbụ a type nwere onye na-ajụrụ ese, onye ị na-eme emulate na-ajụrụ ese, ime efunata ụzọ. Yes, ọ bụrụgodo n'ihi na-eje in the world of gross material, n'ihi na-eje n'obodo ịmaghị, as long as ị na-abịa ị ga-aga iju esi ime efu ụzọ, ị ga-eruriri ya destination. Problem ị nwere iji aba na nsogbu ugwu na iji agafusi ego gị because ị jụrụ ese ọfụma. Ọ bụrụ mmadụ ka ị ga-ajụ, ihe ị ga-ajụ ugwu ya ị na-awakening, gwachi gị n'ichegharịtago. Ha activate the inner you, ha guide ya to the right path. Believe in me, ha ga-elidrili gị, ha ga-ọnwụ n'iji isiokwu na obi dị ọcha wee chighata n'ọdịnala Igbo, ha ga-agaidrili gị to the right path. Ha ga-agaidrili gị to onye gị na ha nwere spiritual link. Ha ga-agaidrili gị to onye gị na ya nwekọrọ ọtụtụ ihe na mmụọ. Ọ bụrụ na ịbụ onye ọgbanje, ha ga-agaidi gị to onye ọgbanje ibe gị. Onye ma na ndị ọgbanje na ndị otu dị iche iche nwere department and groups in the spiritual realm. A ga-enye gị onye gị na ya nwere si from the same kingdom and realms. Ịma na enwere ndị bụ ndị ọgbanje mmiri, nwee ndị bụ ndị ọgbanje nkịtị, nwee ndị bụ sọ ndị mmiri mana ha bụrụ ndị ọgbanje, nwee onye bụ onye ọgbanje bụrụ onye mmiri. Ntị ọ dịkwa ya ga-enye gị onye gị na ya nwekọrọ ọtụtụ ihe jikọrọ gị na ya na mmụọ, maka na onye a bụ onye ga-aghọta gị ọfụma, onye a bụ onye ndị otu gị na ndị otu ya kwekọrịtara. Ọ bụrụ na enyezie gị onye anwa, sị ha gosi gị onye bụ onye, enwere ike igosi ihe onye a na nlọ. Yes, o nwere ndị na-adọkọtasị m onye ozizi na ya nọgidere wee fụ m na nlọ, wee gwa ya jekwuwe m n'ọmụnwa wee atụ ya na agbụ n'ọmụnwa ya arụrụ ya ọrụ. O nwere ndị ọ na-eme like that. O nwere ike ọ bụrụ na ọ n'aka mmadụ ka ị ga-esi wee mara onye anwa, mana obi gị ga-anabata ya. O nwekwara ike ọ bụrụ na ị na-awọchị telivishọn fụ onye anwa, obi ga-anabata ya. O nwekwara ike ọ bụrụ na soshal midia, mana ihe ka mkpa bụ na obi gị ga-anabata onye a. Obi gị ga-asị gị, ọ bụrụ na iwe spirit of discernment n'ichighata gị azụ, ezumezu gị na mmụọ nsọ gị ga-aga ederede gị to the right path.
problem unu na-enwe bụ ichigatara Igbo spirituality. Ejuro mmụọ gị na ha so, ejuro ọra gị na ha so, koro onye ị ga-ejekwuru, ka onye ga-abụ ya mentor, ka onye ga-aga ede gị. Ije na social media na-achọ ndị na-eme anwansi, je na-achọ ndị na-abịa egosi material things, iche na osinya na-ebe ndị na-egosi gị so many things, ndị chighara akwụnye m ọba. Ihe iji aga ede nwụrụ ị na-ere ukwu na anụ arụ. Ọ bụrụ na ị were anụ arụ wee na-ajọji, ị ga-eme mistake. Ọnya ka m ji agwa gị maka spirit of discernment. Mana ọ bụrụ na ị bụ ụzọ gwachi gị na mmụọ nsọ gị, ha lead gị to the right path. Ndị Igbo na-atụ ilu si na onye bụrụ chi ụzọ gbagbuo onwe ya n'ọsọ. Mana ị bụrụ ụzọ engage echi gị na ezumezu chi gị, si ha guide gị to the right person. Once you through the right person, ị ga-enwe this inner joy, inner awakening. Ị ga-enwe link. Mgbe obi gị nabatara onye anwa, jekwuo onye anwa, Nwachukwu gwa ya na-echọrọ ka ọ rụọrụ gị ọrụ maọbụ ka ọ gbaala gị afa. Ọ bụrụ na onye anwa na-arụrụ gị ọrụ, kwenyesie ike, maka na ịma na ọ bụ chi gị na ezumezu gị direct to this person. Nwere onye anwa ndidi. Mgbe ụfọdụ unu adịghị aghọta how things work, maka na unu na-eje cheki abara nkata abara a na-eme na social media, na-agwa gị na ọgwụ na 4 days na ọ ga-ele as if na ọ bụ Chukwu. Ụmụ ihe niile a ndị deceivers na-agwa gị na-eme gị iche na ọdịnala Igbo wụ magic. Ọdịnala Igbo abụrụ magic. Spirituality is one all over. Onye na-edu gị, ezigbote onye ndu cannot promise you miracle sharp. Two things involved. Either na onye a na-epromise you miracle sharp na ọ bụ onye wayo, ma ọ bụ na onye anwa na-epromise you miracle sharp because ọ ghọtara how things work. Ọ bụrụ na ike mmadụ ka ihe ịrịba ama na-eme. Your work as a spiritualist is to intercede. The way your lawyer will be guiding you, supplicating, making appeal to judge. Ka enye gị soft landing, ka emere gị nke ma ọ ka agbaghara gị. Ọ ihe ya spiritualist na-eme, ọ bụrụ Chukwu. So ọ ya akụwara gị, ọ kụwachara gị ihe ị ga-eme ewu ibidogolo hazibe ihe gị na ha so. Ihe ya ebugoro ụzọ mee appeasement. Onye ọ dịrị egozi mmadụ bụ chi gị na mmụọ nsọ chi gị, and ma akụnụba ọ dị n'akara aka gị. Ihe ya spiritualist ga-eme ewu inyere gị aka wee kwụọ ụgwọ iji wee satụrụ mee appeasement. Ihe gbasara ego na agamniru si n'aka gị. Once you apply the principle, ihe onye ndu ga-eme ewu inyere gị aka ka ị dị debt free na mmụọ. Then ihe gbatazi na mbọ ka ị ga-eri. Onye dị very honest ga-agwa gị ya, akọwara gị ya, inwe ndidi. Ọ na-aga ide gị, o nwee ebe ụkwụ kpọrọ gị ma ọ ebe ịghọtachara, go back to him. Ọ gaghịdịkwa gị onene mmadụ nke emetara ọfụma, mmadụ the next point of action. Mana ọ bụrụ na igbu vote another person, obidokwa gbawakwa afa n'isi, obidokwa sekwa n'isi, ma even ma ihe ndị imegoro eme omegharịkwa ya. The same way o ji abụ na ahụ na ahịa gị, iwe si na hospital wee jewe na hospital ọzọ, irukwa a ga-arụ ọrụkwa arụ na lab. Alụ ọrụkwa arụ na lab because o jiro history of you, health condition. Obidokwa n'isi, mewekwa test ndị imegoro, treat wekwa ụfọdụ ihe treat, because na o nwere ụfọdụ ihe na-abụ nwere ike inwe the same symptom, mana ha abụọ the same thing. Mana onye ji history gị, rekọdụ gị, amarago na ihe a na-eme gị bụ ọsa, maka na o ji history gị mara niile enwe ọsa. Mana symptom a na-eme gị nwere ike na-emekwa onye diabetes. Mana dọkịta agbara anyị ya ga-etriti diabetes, treat ya ọsa. Mana onye ma anyị ya ma etriti diabetes, mana ọ ma na ọsa ka ị nwere inwere diabetes. Ihe ndị wee mara gị atọ aka iwe ghọta wasteful, ị na-ewest ego, ị na-ewest time. Mgbe ụfọdụ n'ime na-ekwesịghị isi na point A by point B, mana ị ka nọ na point A, maka na ị na-emove ime ị na-echigatakwa azụ, ihe imebugoro ichigakwa azụ. So mana ihe na-akọsi ya bụ because na ikpere wee yọọ chi gị ka o dunye the right person. Mmụọ dunye the right person, ị na-edere ịda agbagharị to from here to here, ka ị ghara ide eme mistake, and ka ị ghara ide repeat onwe gị, ka ị ghara ịdị confused. Jụọ ndị niile na-akpọgharị from one place to other, at a stage ha na-adị confused. Ọnya kpatara na mgbe anyị na-eje ụka ọbịa, Catholic will ask you, don't be going ụka abụrụ nke Catholic, maka na ihe get confused. So I will advise you, it's very economical and better, and it will help you to develop as ya chi ya ezumezu, to guide you na onye gị na ya si n'ofu ebe na mmụọ. Onye ga-enwe ike guide gị
ka isi na point A to point B ka ị ghara ịda eme nkwugharị ka kwụsị ebe a. Ọ bụrụ na ị nwere ajụjụ na nkụzi a ma ọ bụrụ ịchọ ka agbara gị afa na miri emi, save this video. You can for yourself. You can listen to it again, or you can share it to somebody. Number you nweta mbụ 0805 78 37 672. Na ya na screen gị gafịa. Let us pray. Ekwem ekwere m na Chineke. Ekwere m na ọ dịghị ihe siri m ike nke Chineke na-apụghị izi m ụzọ m ga-esi lụwuo ya n'ihi na ọ mazuru ihe niile. Obi m siri ike na Chineke emeworo m ya, ya gazie. May Chukwu oke pụrụ ime ihe niile bless you all. May Chukwu nke Africa bless you all. May the work of your hands begin to progress now and forevermore. Ka emesịa n'udo dịrị unu.